onye mma bụ Ọzọ Sir Ikechukwu Mmadụ, Knight of St. John International, Ọzọ Ụbasinachi, Ọchịnọ n'Eke. Ọzọ bụ onye Ọmagụ n'Eke Udi Local Government Area of Enugu State. Ọzọ mma bụ ezigbo mmadụ, onye ezigbo ihe na-adị mma. Ọ na-akwado ụmụ okorobịa, akwado mmadụ niile dịka ma ndị na-eje akwụkwọ. Ọ na-akwado ọtụtụ mmadụ, ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ ma n'Eke ma n'Izi, ebe dị iche iche. Ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ karịrị akarị. Ihe Ọzọ Ụbasinachi na-emere ndị Eke karịrị. Abịakwa n'ihe gbasara ọkụ n'Eke, Ọzọ Ụbasinachi anaghị agba last. Ọ na-achọ ihe ga na-aga, eme ka ihe na-aga n'iru na Ọmagụ na Ọma niile ma n'Eke niile ma n'Udi Local Government Area niile. Ezigbo mmadụ bụ ọ bụ. Ihe emeka obe ya taa nwa bụ ịgwa nshi ndị Ọmagụ. Nyanwa bụ onye wepụtara ihe niile o wepụtara, ma ihe oriri ma mmanya a ga-aṅụ aṅụ, wee si ndị mmadụ bịa be ya, bịa riwe ihe oriri, bịa ṅụwa mmanya. Ihe mma bụ unu na-ekiri ihe onyonyo mma, na-ahụta ndị dị iche iche, different dignitaries bịara be Ọzọ Ụbasinachi wee bịa ịnọnyere ya dịka ha si wee na-eme ịgwa nshi be ha. Ngwa kirie ihe onyonyo nke a ka ị wee na-enwute ihe niile ka o si gaa ụbọchị mma. Hapụ ịgwa nshi tụ ndị Ọmagụ. Ịgwa nshi Ọmagụ agaghị izu oke. Ọ bụ na ndị dịka ndị a m ga-akpọ afa ha bịara ebe a. Ndị dịka Honorable Okechukwu Aneke Erienyibe, member Enugu State House of Assembly. Ọ na-represent ndị Udi South na Enugu House of Assembly. Mmadụ dịka Ọzọ Honorable Ọzọ Uche Alọ, Honorable Ọzọ Uche Alọ nọkwa n'ọgbọ. Ọ bịakwara ịnọghị Ọzọ Ụbasinachi. Mmadụ dịka Honorable FPI Eniga, Honorable Keneze, former mayor of the local government area, former local government chairman ndị Ezeagụ bụ Honorable Chukwudi Ani. Mmadụ dịkwa ka His Royal Highness Igwe Ifemelụmma 1 bịakwa n'ọgbọ. Mmadụ dịka Honorable Michael Oguama, fine brother. Mmadụ dịkwa ka Honorable Mike Mmadụ na ndị ọzọ niile na-akpọ ha afa ha n'ihe onyonyo mma. Ọtụtụ mmadụ bịa ịna-anya n'ihe onyonyo mma, ịfụ na ọmarịcha ụmụ ikorobịa na ụmụ agbọghọ bịara be Ọzọ Ụbasinachi iji wee gosi na ya bụ ọzọ dị ikorobịa. Kedu ihe a na-eme n'Ọma tata? Ndekwe n'ihe oriri bufutere ndị na-agba nshi. Kedu onye anyị nọ be ya taa? Na-eme ọhụma. Thank you. Happy birthday. Ka ọ dị nọ, kirie ka o si aga.
Eri enyi ibe. First time, this is my question. Because no television here, Shimba, the man can this year, I'm going to about that. Also, also Obasinachi. Because also Obasinachi will have the number. Also, when the election, go to T-shirt, also go to pressure, support Mama. I'm my share the coach. Oh, a team leader, oh, I want to change what they take. They want them by the share the idea and what it is. Especially Lord Share. Jebo, you know, so I'll make a day. Now share the coach. That was the day. Under him, we are proud of him. Now, for you can share both. And I started very happy. I'm a jolly good friend. Thank you. Eke TV now saying no. Eke. Igwe ife melụ mma deje igwe Eke TV na-asị gị deje igwe deje